Since I was born, but now I am getting old. Hakuna mota hakuna toga book. Thank you. This is one DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International. Hello, begin for sure. For me on the building. Blazing the steel. Bring the heat. Sunu baby sobramia Soko sunu baby sobramia Ejemo ijemo anamana Ejemeje ijemo anamana Wana mejemo ijemo anamu Para chuba dodiri chukuma duku chuba dodiri ndimmawo Egu mawego Para chuba dodiri chukuma duku chuba dodiri ndimmawo Egu mawego Obodo jisike nubosi erona Yeah. Sunu baby sobramia Soko sunu baby sobramia Ladies and gentlemen, sometimes you just have to act like you are drunk, like you are crazy. Confuse your enemies, confuse them. Oh, that's yeah, we mo. Yeah, we mo. Oh, that's yeah, we mo. No basa ega come to mo. Yeah, dear Google. Oh, quit that karami nguru my amiga kuru mo boy a baby mo. Soko sunu baby sobramia Soko sunu baby sobramia Ase kwa nefo jabani si akuna nyego mkambasi ozo. Since I was born, but now I am getting old. Hakuna mota hakuna toga book. Isigana batasia miasia ya lotu mpania Arogana kasi musumania bia ina wanya Iba totu menu nako Blazing the steel. Bring the heat. Iba tani motu menu nako Iba totu menu nako Iba totu menu nako Iba totu onisha menu nako Koli notu Ele abeche bingi Ha! Hello daisa Onye si notu odeme Imalu noti leti Iba totu we kosi gebi feneme Otu adasindo Asindo ebiloni isi notu Ala waile ke plasma ke Italefia mba Ha! Hello Otu ada kwambu Otu ejego worldwide Otu na alu olu Otu na kwambo Otu ma ifalu Otu na azu afia Onidonyi nunotu Biko mulako Makila lula Mena piale weye Jokwa sekese Mobiju ojo Ezi makotu moye Ogagwa gikosi Anotu na lokwa Kamife wetele gokolu notu Biko Monsieur Israël Mecha pao Chacha ofotu Iyo teste Ezigbote nwotu Iyo mwe meswa Meswa mwe locha Ibianu gotu
Mena wafia asawi Bobby Swan mena mwa. Eka fuchaka bani la landa mimpa. Ibato tu menu nako. Ibato tu menu nako. Ibata ni mo tu menu nako no tu. Ibato tu menu nako. Ibato tu menu nako. Ibato tu esa menu nako ori no tu. Cheputa fa wa belewa nyana fiber menu na bokpa mint leli na mele otu na fe kwa cash tonyi luka wele film no tu. Chacha otu iyo tested ezigbote nwotu ndị nwe ngabasị nwanne ọbụ otu eze gonye obodo ebe gosi bido ihe ogwu mesụa nwelucha ịbịa n'ugotu mena akwa afịa asawi Bobby Swan mena nụa Memmarket Onitsha Umemeko for Plaza Osokwodo Iwe Karo Gachanja Ọgbọgwụ na-electromat Idonyi ilu n'ọbị weka Ịbata head bridge Relief n'ife na-eme Mbuko obo si na mpọ New Pass Market Building materials M&C Sanders Sport Pizza Garden Waters Conclave Cafe Shoprite 007 001 Cyprus Hotel Kedu Maka Soplo Yana Dolly Hills Iyo meswa nwelucha Ibia n'ugotu Mena wafia asawi Bobby Swan mena nwa Nwanne donyi ilu n'otu Iko mulako maka ịlalụ ụla Mena bịala egbeyi Jokwa sekese Maọbụ iju ojo Ezi maka otu moye Ọ ga-agwa gị ka o si Nwanne otu na-alụkọta Ife wetele ego bọọlụ n'otu Oji wene we wazina Ojanjili no nane Nabushi munyere mo Onyo buna babambo Makonye keme nenuwa Nyaba kalakaya Akala konye neduya Akala konye neduya nenuwa Kimudu meje Onye putuwa Nacho bifo galu nenuwa Onye chukwe kuka Onye jine no nyozo melagaze Rapu nkechi ya nyere ya nuwa Enuwa kala yanjo Ebu mo bodes luwa Ebu mo Africa le
ego mu igbo change mba okwu inwe amama Oliver na yoka bego mu igbo bịa n'ụlọ nnumo ụmụ igbo niile okwu unu ka m na-akpọ ụmụ igbo bịa gbala egwu The latest fellows band of Africa egwu anyị bụ Ojembe Nwilo Ifeoma n'anya agbala akwụkwọ onye ọ bụ na-aṅado ntị ka ọ nụlụ okwu ndụmọdụ igwe mụrụ ibezi ya onye ọ bụ na-aṅado ntị ọ nụlụ okwu ndụmọdụ igwe amaghị ibezi ya onye rapụ ifechi ya nyere nne n'ụwa chọba nke onye ọzọ ya nwanne m ụwa kara ya njọ onye rapụ ifechi ya nyere nne n'ụwa chọba nke onye ọzọ nwanne m ụwa kara ya njọ onye ji na-emeka ego dị na ịzụ afịa wee rapụ nkechi ya nyere nwanne m n'ụwa kara ya njọ onye ji na-emeka ego dị na igbo ugbo wee rapụ nkechi ya nyere nwanne m n'ụwa kara ya njọ onye rụrụ ọrụ oyibo ọgazie ya bụ akala aka ya egwu na-etinye n'ụwa ya bụ akala aka m ya mere nje etinye abụ egwu onye ọbụla azụba afịa nne n'ụwa ọ bụzi onye ga-egbu ugbo onye ọbụla agbụgba ugbo nne n'ụwa ọ bụzi onye ga-arụ ọrụ oyibo onye ọbụla arụba ọrụ oyibo ọ bụzi onye ga-eti egwu n'elu ụwa o wee bụrụ ka onwe dị ọrụ ụwa bụ ọrụ ekele eke akala aka onye na-ebi ya ụmụ ibu na anụgo onye wụlọ obi ma na nwanne m ojọmachukwu ibechi kwuru ga-eme ibechi kwuru ga-eme ihe zụ n'elu ụwa n'ike ije n'ụwa si na chio nwata gbawa ọnụmanụ maka na ya n'isi maka na ejiri ka bụ ọgaranya ma ncha ofu nne na m mana ofu shadeke nwanne m ịmakwa na n'ụgbọala adịghị nwata tagata ọbụsị ya elili mara ngwugwu mara onye kere ya ndị Igbo agwa ka o si mee ụmụ Igbo agwa ka o si mee Two rappers, couple your pants. Oh, you get three rappers, couple your pants. Couple your pants. Offering time. See, I might put all on if you go na. Oh, when you're not, top of the money, panty boy, I'm from there. See, my guys are calling. Ndị mụ na fana make ife bụ oji ego bụ their OT. Excuse me, e-money they call me and make too much money, call me back in a minute. Go say, you got fully ego I got boy ya paka guys say go. My guys say butcha go post na I see when they come see and they messing up bunty. See, name your price guy po. I will be your Adam, Nga Kachalapo. As you can see, Moto Mumbo go the apple. On when the air condition went to Tikatu. Yeah, when I see money, tell me, yeah, when
how na dey see money. Tell me how na dey see money. I say, Ojide one rapper, top of your pants. Ojide two rappers, top of your pants. Ojide three rappers, top of your pants. Ojide four, top of your pants. offering time. Blessing time. Chukudi in a peak kwa. Toku wana ku client ugwa. Abaka chumba dabwewe. Ino mami onyo chage nonsuwe. Si ikane kwasa. Mwafudu esiga walo kwaka. Amaya bondo wampa. Ola pogi soluko jensi na bata. Echane fane mede kwa nisi. Yangwa kifemelu putike kwa kidi. Football aboro makonya mwibi. Itole patego mwana mingo kwa lobi. Anyway muyenta fane kotago dina meno bere nobo. Inene manya nisi gina bigi mano bobo. Uwabu popo ijirege funo wajuto. Ojego jofa idi akromoni no dogo no so. See mwa name your price guy po. I will be your Adam ngata chalapo. I will be your Adam ngata chalapo. I will be your Adam ngata chalapo. I will be your Adam. I will be your Adam. I will be your Adam ngata chalapo. As you can see moto moko go diapo. On when the air condition wet it yeah, when I see money. Tell me how when I see money. Oh God, yeah, when I see money. Tell me how when I see money. I say, Ojide one rapper, top of your pants. Ojide two rappers, top of your pants. Ojide three rappers, top of your pants. Ojide four, top of your pants. Oh, yo, good. Top your pants, and in my son now. I ain't want to know what it. Authentic, I could be good. This is Istanbul, and I've never got it. You must in Chankota. This is the apple of it. I do wait. Aranazum. Is your boy, DJ S Shine Best International. Blaze in the steel. Bring the heat. okay.
Nigeria pẹ̀lú àwọn ọ̀nà tẹ́lẹ̀ kìyàkìyàdó. Ó bí ìwọ̀ pẹ̀lú àwọn ọ̀nà tẹ́lẹ̀ kìyàkìyàdó. Ẹbẹ̀ tìyàtìyà o, ẹbẹ̀ tìyàtìyà o, ìwà tìyàtìyà o, ìwà tìyàtìyàdó.
Sonny Black, success one name, success promotion, oh wow, Papa.
Okija bara ka jela kwa fonke ya. Okeke la zali bien na la do kanu jo. Andoko dogeru won kongo ribi. Chifu jaso ka fo ebe opopo. Dedede. O wa opopo. Dedem. Mene kan gbaro ya owo makandu fobie owo makandu fobie nde na loko mandi be ani ebe opo wa wo ti popo story akwatu don't mind them wa popo abacha wo panumba owo nyejide si lekwem Is your boy DJ S Shine Best International. Blaze in the steel. Bring the heat. Yeah. lekwani wanya Yeah. chala keche ore tokwa ikenga Okash akujobi owo tebele o memma APC ebe popo godile wow popo Sunny Black ebe popo Sunday manele wow popo oya lonu babajala nyanya maka ebe popo popo dana la ya kuwa o wow popo oya badule ebe popo babo manele wow popo dede bro lande ebe popo babule ebe popo aka me buro nyo we wow popo chukwu na gozo nyo la o ebe popo wow popo ebe popo le elu wow popo ibere popo tinyo nonu karacha ya lo o me iye ji eme o wow popo chizo wanele chizo ebe popo echere nwannem echere wow popo omemma ga-ahụ mmanya n'anya ebe ụfọfọ Obinna nwakwara Samex ebe ụfọfọ Samex le ụwa ụfọfọ ese nwanyị elugo n'oche otu Stormy wa ụfọfọ Stormy weda le ebe ụfọfọ Prince Robert Dudu ejima na ebaso ejima ụwa ụfọfọ nwanne mmadụ le ebe ụfọfọ onye nọ n'ịkpachara anya ya ụwa ụfọfọ Lizole ebe ụfọfọ onye mere ya n'ụwa mma ụwa ụfọfọ Chibudalelo Kafọ ebe ụfọfọ ego dị mkpale ụwa ụfọfọ Timo Besi nwanne m ebe ụfọfọ
n'ala Igbo ụwa dịkwara gị mmadụ ede m ebe ụpọpọ ebe ụpọpọ ụwa ụpọpọ ụwa ụpọpọ onye ọma ụwa ụpọpọ igegbe m ji ahụ ụzọ lee ụwa ụpọpọ ebe ụpọpọ chiamaka lee ụwa ụpọpọ mama m Grace onye bụla ebe ụpọpọ Uchenna lee ebe ụpọpọ. This is one DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International. Mix it non-stop. Non-stop. Oi! Blaze in the steel. Bring the heat. Yeah. Ọnịcha adịgo mma. Oke olili erika o. Ọnịcha adịgo mma. Oke olili erika o. Ọnịcha adịgo mma o. Oke olili erika o. From Monday to Sunday, even in nearly Ghana, no Kalele Nato. Ever that's 12 bulls. And it's a bobo, there's on your magam, Nebunamo. I am one of on your jelly, on your man, which you got it, and Namo. Maki levi di ọ̀nà ọmọ eche ya eche ka na-ekwu na m ọbọntụo. O nwere ụfọdụ onye mụ nwoke ava ebu na-eme pụtara ofu ụbọchị wee sị ma onye nke nwa mmasị onye ọcha na ụbala ya na-arụ o wee kwado wee pechasị onwe ya ọfụma wee jebe ebe na-eme ibe mgbe ọ na-abata ewete n'odogwu nọ n'ọgbọ ewe kpọlụ na-eme wee jebe na VIP ewe jụọ anya ọga
isi beni na nwanne m akwa na-eme na agbanya ka mụ na nwanne m Ọnịcha adịgo mma oke olili erika o Ọnịcha adịgo mma oke olili egbe m Ọnịcha maka Ọnịcha adịgo mma oke olili erika o anya fururu odogwu oyim alụwa o oke olili erika Ọnịcha adịgo mma oke olili erika o olili oke olili oke olili oke olili oke olili amaka oke olili erika oyi anya buru rodogwo ọka na-echefu ogeli wepụ onye bụ saladi onyeọma wee sị ya anya bụ ọba ka ọ bụ na ọ bụrụrụ ụdị ọba ma ncha o tiri aka bụrụ saladi na-egwu owelusemo meli saladi na-amụle owe tụtụlụ fonu wee gba nwanne nwoke si a na-ata na ọnwụ dị oge ọ na-eli nwanne wee gbalụ wee nata wee tụ anya bụrụ ọ bụ gịnị Ichigbo nweghị ibe na-eli eli nke na-ala ala n'ọkalịlị na-ado mana dịka ịmala anya ijila ata m nọ n'ịchado maka ile ibe ile madana o ịla ibe ịla madana o ise anya bụlụrụ ọnwa yogo Ọnịcha adịgo mma oke olili erika o Ọnịcha adịgo mma oke olili erika Ọnịcha adịgo mma oke olili erika Ọnịcha adịgo mma oke olili erika o onye mụ nwa yogo ọgị ma mụ ibe ịla Blaze in the steel. Bring the heat. Amaka, okolili, rika, okolili, rika, okolili, rika, okolili, lili. Soye my dealer, Elaivila, Madana. Soye my dealer, Elaivila, Madana. Soye my dealer, Elaivila, Madana. Soye my dealer, Elaivila, Madana.
ofeko fenyis n'ọbịa inu okwu ka mụ na-ekwu nne m olili amaka masị welu ụgwọ nwayọ mmadụ ejikwa n'otu olili si dị wee gbuo onwe ka m na-ekwu na ọbụ asị unu vụrụ ibe na-eme emela onwe ya na anya bụrụ odogbo bọbili kasọt odu obodo nwayọ gwuo oke olili erika Ọnịcha adịgo mma oke olili erika olili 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 oke olili olili oke olili olili oke olili erika oke olili amaka oke olili erika Ọnịcha adịgo mma oke olili erika Is your boy, DJ S Shine Best International. Obinigwe na-abịa m ọzọ kụsolu nwa ọlụ ji eme ọnụ mụ na ya ka ọzọ ogbolo ka anyị eburu ebubata ajụjụ nna-ajụ ifuru chimanya ajụjụ nna-ajụ ifuru chimanya onye na-akọ nwa mgbenye ọyụmụ inugo nkechi na-ekwu ọ dịrị gị mma tata jide ọnụ gị ịmala ife chi ga-abụ ọ bụla onye asịrị ga-enwe ego onye achụrụ ụwa n'ike ọnụ fagolumụ n'elu uwe ka mụ jiri mala ife maka nwa na-egwe ọlụ nne na nna kwesịrị ịmụ ife Chukwu sigo na agụta wee bulie m onye Chukwu kwuru okwu n'isi ya nsogbu ya akụgo onye na-akọ m ọnụ na-egbu oge uche Chukwu ga-emezuwe n'ime ume ọkọmọnụ ụwa ọkwa gị si na magada enwe ego ọkwa gị kwuru na magada akwụ ụgbọala ọkọmọnụ ụwa ka njụdị na gị ọkụ gị bụ chi na-enye ego ọkọmọnụ ụwa ka njụdị na gị oge kwuru na magada bụ mmadụ mara lote nwa gị Olisa zanụ ụmụ gokuo maka nwa na-enwelo nne na nna na ndụ nya dị Chukwu n'aka ilo na-asị ekwusigo n'elu ụwa Olisa kele ụwa wee kwụghalịa ifụlụ ọnụ ụgbọala ogili asọ emesa were ogili lachazi ya osisi atụrụ anya ọdịda onye a na-eche ndụ akamanụ ụwa ka nna jụ onye na-akamanụ ụwa ka nna jụ ị na-echezi na gị bụ chi ababi Hollandia you come to feel like say na you be God o no bụ chi na-eme eze ifulu dike akarịsịgo ọnwa metiri ego ụmụ ụbọchị emebigo ogogwu ifulu okwe mabasigonu ifomemebe onye akọlọ nọ na akụzila ibugo na nwa bịala ụwa na akụzi ayo ibugo na nwa bịala ụwa na alachaka ayo ibugo na nwa bịala ụwa na akụzila ayo igwe Olise emekakwa ọkọmọnụ ụwa ọkwa gị si na magada enwe ego ọkwa gị kwuru na magada abụ ụgbọala ọkọmọnụ ụwa ka njụdị na gị ọ bụ gị bụ chi na-enye ego ọkọmọnụ ụwa ka njụdị na gị oge kwuru na magada abụ mmadụ
ọkọmọnụ ifulu chimanya onye na-amụ mamụ ọkwa nke si na mụwa bụ onye mgbu mmadụ a na-akọ ọnụ onye ka ya mma ajụjụ ka mụ na-ajụo ofufe na-enye m aṅụrị ofufe melụ nji enwe obi aṅụrị nlalụ n'abalị ụtụtụ metata o maka oji ndụ nwere olileanya o ewu chukwu obi n'igwe ị ga-ekwe ka mụọ mamụ ị ga-ekwe ka mụọ mamụ ewu chukwu kelu ụmụ ọkwa nwoke a na-akọ ọnụ chukwu gbadata nne ụfọdụ na-akpọ m ka famọlụ na mgbe etigo ebe ụfọdụ chọrọ ịma na na-elijikwa afọ wee si ka ngwa afọ okwu elela anya ọdịda onye chukwu telu mmanụ maka na destiny can be delayed but can never change ọ bụ ife akwụkwọ nsọ gwara ụmụ ọ bụ eziokwu onye mụ na obodo oyibo na-alụ ọrụ ka ife wetili ya mma ọkwa maka na ọ dịghị post bishọp ịkọba ya ọnụ si na onwere fuchọ ọkwa maka pikshọ ọkwa maka foto ịkọba ọnụ onye na-amara uwe ọkọmọnụ ụwa ọkọmọnụ ụwa ọkwa gị si na magada enwe ego ọkwa gị kwuru na magada akụ ụgbọala ọkọmọnụ ụwa ka njide na-abị ọ bụ ụdị ibu chi na-enye ego ọkọmọnụ ụwa ka njide na-abị oge kwuru na magada abụ mmadụ Igba m ejebe ihe maka mụ kelezi nwanne m Ebube Dike for electronics one in Africa Prince Nnabu Ugwu Okafọ ewebiri akụ nke izizi n'ala ihe ọma ọla Imo steeti CEO Prince BN Nna Global Ventures Limited Igbo Odogwu ọ bụ onye kọlụkọnụ bịarụ na be gị si biko gị gbaghalụo ifugo tụwa si ele n'oge Ebube Dike for electronics ndị kọlụkọnụ mechara kwetanụ maka chiki nọ n'ọlụ ebulu ibu igba m jebe Thailand ka mụ kelee nnukwu mmadụ ọgịlịga nwa akụpije klasik odogwu si ebe na-ata ekwe akụnede mụrụmụrụ onye mụ na iji ego agwa gị ntị na abịa na echi ya agụbakụlọ gị onye ile ogulu akụnede mụrụmụrụ iso na ndị bụ nnukwu ego o nwere ife dị iche na onye ji ego na onye bụ udu ego akụnede new king na Thailand ezi nwa ekweje mọnụ DJ Classic ka mụ jebe Mozambique ka mụ kelee n'odogwu eyi Chidozie Okoro odogwu si ahịa azụ Mbaise odogwu Don Skibo onye ego CEO Crimson PTC kuzolu na bọgị n'egwu Igbo Odogwu ịgarịga egwu ọyọm maka na imeligo ọnwụnwa a na-ama aka onye amaka aka ya gbajie ka mụ jebe Indonesia ka mụ kelee obele nwa ji abụ egwu ego Alozu Bruno odogwu na Indonesia Alozu Bruno odogwu na Mayama onye ego CEO Jubesi Oil and Gas CEO Jubesi Agro Ventures obele nwa ego na-ejele ozi n'ụwa chukwu echọtago gị CEO Jubesi Bruno Limited nwekwu na ibe ya kọrọ ọnụ ndị oyi ya mụrụ ya mụwo Jubesi Bruno ka mụ jebe Cyprus ka m kelee ndị ji ego odegwu bụ kasị ya aka na-achụkwa akụ odegwu eji nge ma ọnụ ị na-anụgo olume odegwu bụ
kasịa aka na-ajụkwa gwanụ ndị kọlụgọ nọ n'ụwa gwafashi gị nọ n'ọlụ Goran Nation ezi ọhịa mụ ji eme ọnụ odogwu na Cyprus onye ego Goran Nation obele nwa batala ego obele nwa bonito kuzolu na gbagokwu kuzolu anya kọsụ kpụlụkpụlụ ka mbuli igbamuwe chebe France ka mụ kele odogwu Prince General odogwu na France ye oyego odogwu na anyị Asaba CEO Tom Prince Global Group oyego ịgaliga egwu ise mega great lolo peculiar Prince Prince General odogwu na France ye odogwu na anyị Asaba odogwu na Igaraka ka nwoke Ezebugo eminent spirit PTC Lord onye go ịbalakụ na nwa ọ sị m kelee lọlọ ya lọlọ obodo eze chioma lọlị nwere ngabasị eminent spirit Ezebugo nwa kọrọ na akụlụgbo odogwu o jidiri m salụ nọ Kamujebe Kazakhstan kamukele ndị oyimuo ndị odogwu Azubike David Ogochukwu odogwu si ugbelu Delta South Imo State odogwu Akụchi nyere nwata show contact na Kazakhstan onye mmemme na Kyrgyzstan shop block Uzbekistan CEO Aku Group Global Limited ezigbo oyibo Aku chinyere nwata odogwu ọkwa ụgbọ gị na-agba n'ugbo Kamukene Cross of Kazakhstan udogwu jele mba wee bunike wee nata nnekwu ego dị hype oracle chukwu nna agọzi ego gị ezi oyimu ndị kọrọ ugo na amalugo fafudoshi ganya ex-cross Ebon Master onye mọ na-ekwufigo usoro na ya ka na-ekele ka mụ jebe Tokyo ka mụ kele obele agụ odogwu si Mbaise wee bịa oji basketi egwu ego shopụlọpụ na USA shop contact obele agụ n'iji ego ndị gọrọgọ ọnụ amanugo ka mụ jebe Thailand ka mụ kele ndị oyimuo Peter Sinagoro ọsọ ndụ odegwu si orodo mba itoolu Senior Rollins onye ego ụbịam abụlọ maka gị ọzọ Kazakhstan Prince odegwu na Thailand ọ sị mụ kelee n'ụlọ ụlọ ya mmiri mma na Kazakhstan ka mụ jebezie nụ China obodo Chiko ka mbuli Igbo wee kelee ndị oyimuo ndị ji ego onye ego Chukwu nọ nso onye na-atụ mba na China onye tụrụ mba na Indonesia o wee kweta na ọ na-eme CEO Delight Exclusive Limited nwoke nwere ngabasị onye ego gị bụ onye na-atụ mba onye na-atụ mba onye ga-asọfịa ịbụ eriwe gbagbuo onye ka Chukwu nọ nso
ụwa bụ ụgbọ ọjọọ n'onye ogbudolo na-akwa onye ọ dịlị mmụọ na-egoli n'ụwa ụwa bụ na egwu osili ji ebi osili nwe gbuo ọ bụ mụ na onye na-azọ ọ dị m n'ụkwụ ọ dị m n'isi egwu zuru ma rụọ nne egwu si m na mmụọ nna dị m nwegbu nne m onye egwu ada nne m nwegbuo osili nwe gbuo ụwa bụ ụgbọ ọjọọ onye nọ ya nọ nama onye obodo n'ụwa dịka ya bụ ewu ije ewu ije ụgbọ atọmbe amala bụ ya osisi dara dịka mmadụ na mmụọ nọ o siri onye ọgba ụlọ àtàkì kan ṣe jẹnu ọgbọ òun egbulu ọgbọ òun amúlẹnu àmàlà kan jẹ àná gómìnà ní oní ajẹ ńjọlóbi gómìnà ní kò jẹ fún. ewu ìjọ ebumu ọmọ òun egwu ọgbọ òun amúlẹ. Anyị nwe egwu dị m n'ụkwụ egwu dị m n'isi egwu dị m na mmụọ nna dị ibe bụ nne m onye egwu adobi nwegbuo osiri onye isi ọmụnonye na-azọ egwu osiri ji bi ibe tinyela onye ya ka o jebi onye ọgbawụ nụọ ọgbawụ ka nsi bịa ijelolo ewu ijọ n'ijelolo ewu ijọ ụgbọ n'ijelolo ewu ijọ ụgbọ
imete mma n'ọnụ ụmụ ụwa ga-ekwu imegodi njọ n'ọnụ ụmụ ụwa ga-ekwu onye jide maka ibe ụmụ ụwa ga-ekwu webe ụmụ ya maọbụ chụbụ ụwa n'ike na n'ụwa lololololoye ihe ijere bụ amala selibe ide bụ ihe okoko ijele tile bụ amala selibe ide bụ ihe ije amebe ụwa mee amala bulibe ka mbe ihe okoko selibe oyi mojele obodo oyibo nata wewere ebele ego ji nata ego ga-ejiru na alụsị anya oweli nye werubu nnenu kasị n'ọlụrụ nnenu mgbodi lụbazi ụnọ ya ego onye wekwu oyimu wekwaba kwa n'ọbụ ndị amosu meli ya oyimu gbadanya mee nke ike mewu mmadụ akwado agbamakwụkwọ ma nye nyere anya ka ọ mara ike o si kwado mgbe o ji mesị ya o wee baba mba na nwaanyị ọ nụrụ bụba adịla ọkụ wee bịa ọdị n'ụwa oyimu n'ezi onwe gị anya o nwere ibe imeli n'enu ụwa wee metụ ụwa mma gasị na ọ bụ gị kasị akasị ọdị n'ụwa oyimu mee ka ị ga-emewu imeta mma n'ọnụ ụmụ ụwa ga-ekwuo imeta njọ n'ọnụ ụmụ ụwa ga-ekwulili ya ka ị ga-emewu ya ka ị ga-emewu echi dị ime ije n'ụwa mmụọ ya ka ị ga-emewu ege n'ọnụ ụmụ ụwa ga-ekwuo imekọdị mma ọnụ ụmụ ụwa ga-ekwulili imekwe njọ n'ụwa na ọnụ ụmụ ụwa ga-ekwuo dị n'ụwa ayo lelelele ihe nwere ugo na mụ na-egwu na-emeli ihe ịgbamọgalibe ije ihe ekele ijele bụ amala selibe ije bụ mgbabugo eweli ugwu ya ihe ọzọ lelo abịa m ọzọ na ya ka ọzọ ofe anyị mụ je bido ụnọ n'ọka bido na vileji bido na Abuja chịla aka na-atọ wewunye n'ọnụ ya ọ na-achọkwu kọntena 10 ofu oke o wee sị na anya akasị omekete wee jidebe nke ụgbọ eberibe mebi ipi abịa eberibe me nkolopo ga-abịa oyimo were nwayọ imesi ofu iwe mebe ibuo mgbasi akụ ma nlisi akụ ije nuo n'ụwa iche n'aka na abọ wunye n'ọnụ ifugo na ọ ga-agbawa gọnụ oyimo aka na echi ka ya bịa ihe ijenugo ibe ọmada agwagwuo ibe ọmada agwagwuo ifugo ibe ọma na agbụrụ agwuo oyimo odagbo gbakwa mbọ ka nwoke mee ka ị ga-emewu adagba mbọ ka nwaanyị mee ka ị ga-emewu ma ga-egbu n'onwe gị ọnya n'ụwa oye me informo kan ne lioli ye wute na ina buru mu belo wembo ifuzie mo na ngoli iwewe na ino wa no kwa no gosi so chukwu ifonye nwe ko je mogo onne mo e male no ga maka kwa ulile buru no kafie malukwa mali ifonye liko buwe na wezo ako jilo na siana na noke panaba udogwo za lezi afa ukwe wesi neza delisi ako ya chacha ayegelisi fanyi mwado emenu mane na aga lachalaka obulokwa afya ki na so ilu ana mu nwanne likwa na ndo enugo
ife onye liko bụ ekpaghalị ịnwụrụ n'agụụ n'ụwa nga imere onwe anyị mụ na olili amalụgo marụ ife onye liko bụ ekpaghalị ebe igi dịchala ife onye ịba mana afọ bụrụ ugegbe chacha ife onye li n'ụwa n'ọnya ka okwu ebeghalịba ndị oke okwu na-ekwu ijụzi efe ọsị na olili amaofe mana bụ onye tala anụ na abụọ ọ bụ onye abụọ galanya anya ka na-ajụ onye nwa tombo tepụrụ afọ ọ na-abatụ ọsị na olili amalụghị ya arụ ọgaranya ofu onye n'obodo na-awa obodo isi n'ọnya ka mmụ na-ekwu ịmana ego adị ezo ife onye ọ dị n'aka nwanne m na ị ga-ama onye ọ dị n'aka akwaba nna ọ bụrụ dị ọkpala agbụlụ ka mụ na-ekwu ụfọdụ ga-egbu ego na-ata na-akpaghalị ọkwa malaria agbụlụfa naanị ike ụwa bụ alọ na nwa elie na ndụ richala ife nwanne m n'ọkụ osi adị egologolo ịlachala aka richalụkwa ife nwanne n'ọnya ka mụ na-ekwu omenala ya ọ na-abụgo n'olili amalụgo marụ gosikwala mụ na eze ga dị ụmụ obosi ụkwala erika ịmana ụmụ obosi ụkwala akalika ngwanụ ka anyị jebe ezumezu ebe anyị na-eli olili n'ebe afụkọ ọ na-eme aka ndị na-arala ịra nwanne m nke olulu ike ị na-eme onye ji na maka olili kwesị ka o tinye aka ya na aja ife ịmana ọ dị ndụ ka na-eli akụ ị na-eli akụ n'ụwa nwanne m akụ abịabagwa ịmana ego ada azụ okwu nwanne m ọkwa mmadụ ga-eji akali ọgaranya ngada eke na-eme nze ebu n'ike nwa ife ka ndụ ga-adị eze nwa na ị ga-adị nnukwu mmanwụ alụsị agba ọtefu ulili abụrụ ọga ine m inwele ihe nwe eze nwa na ị ga-adị edela m ụlọ ụlọ yi echọ m ịnwanye ụmụnụ m ekele gị ọma mma eze nwa dalụ enyi nwaanyị nne ndị trezọ ga-adị enolia eze nwa alụsị agba ọtefe n'ogwu nwa ife ka ndụ ga-adị alụsị agba ọtefe omeọgụ n'onu m ekele alụsị agba ọtefe umezie nwoke ke eze elisi akụ nke mbụ n'osoro ụkwala n'enu nkwa chukwu kwela anyị obele nwa chukwu jicha ji mmadụ ifugo agwagwagwo na-ekelelụmi eze na-elisi akụ ya chata ọzọkwa CEO Badkali Sotela Nsutu n'Obosi ngwa ka ijebe nu school road ijebe Badkali n'ọnya ka anyị ji agazi ịmale ya eze ụmụ ikolobịa ga-adị eze elisi akụ onye ọma na-ekaligo egwu m ejebe Europe ekene dịli ofu nwa Obosi ụkwala odogwu Nnamdi Nwiju na ị ga-adị edobosi ụkwala onume ekene yi onye nọ n'ọya afụla lat ọgbakelu edobosi ụkwala irikakwanụ ime ego n'ụmụ wee kweta oji alat eme ọgọ na ekene eme edobosi ufo nwafa mụlụ na wide mmiri ebuka ụka afọ na ị ga-adị udogwu testansi ga-eduzi omeọgọ na olili amalụgo ga-arụ nnukwu nwa na China gosiso nwa na onye olili amalụgo ga-arụ mana achọnya dị n'izu n'ife mekọrị mmiri na China gị ka mmadụ dube m nwa ọgụ egwu udogwu kalile egwu gị ka mụ na-agwọ
baba di n'Enugu ekelelu me nkata akụ na ịga dị onye ọma o nkata akụ n'izu n'odogwu eji m anya m wee fụ na ịka niile egwu uji nnaka nke Malaysia ọgụgụ nwafago lili amarugo omeọgọ n'ọnụ m kenele nnukwu mmadụ n'ịga dị chukwu ebuka nwa ụmụ n'odogwu afọ nwa elota nna na Malaysia ịmalụ Fela Pikin ga-adị ọgọ ọkụbịa n'obosi ụkwala na ịga Honorable Sonny Ebunam akụnye nwata Ebunume Kennedy Yamanu CEO Casta Diva Hotel and Suites na School Road ka ị na-eto akụnye nwata Ebunume Kennedy Obiọma nwụzọ obodo ofu onye na mkpa obodo dike ga-adị omela ọra na ị ga-adị ị na-emela ọra n'onu m keneli oji nwamba obodo dike ozikwa trezọrọ ebuke Chairman CEO Jendo Hotel na Suites na Mkpọ ị ga-adị ego m ka nje ekene onye ọma nwa Chineke nwobosi ụkwala odogwu Chukwu nyeli ya ejima IBB nwobosi ụkwala daalụ anyị jebe PH anyị jezute ọzọwalọ na n'obosi nze Ifeanyị Okonkwo ga-adị ọzọwalọ na ndị obosi ụkwala nwere enwe omeọgọ na onu m keneli a na-eli akụ ka akụ ji abịa ịmalịa uyoko obosi ụkwala odogwu nze ọba Chukwu ebuka ichu ga-adị uyoko na olili amalugo olili amalugo maru ọba na ị ga-adị olili amalugo maru onye uche ka eji ebi ebuke olili amalugo maru ọ dị na nwa makụ olili amalugo maru tubu isi nwanne na-edalụ olili amalugo maru ị na-eme ọgụ odogwu olili amalugo maru onye ime olili amalugo maru olili amalugo maru ego ụmụka na-echili akụwa nwa ebe na China ga-adị ọzọ ịkwa CEO Exotic Hotel n'ọnya ka anyị na-eje ajebe Bangladesh ka nkene igwe na osunodo Emeka Nwarinze igwe dọnwa izonume kele gị oyimigwe na isi webili ofu onye na Bangladesh ga-adị obi si nwobosi ụkwala ebi gị nwobi na olili amalugo garụ ọ bụrụ rọkọnyere na-ede nwanne m ife onye melụ ka nte a ego m ka m na-etili ọba na ọnwa mkpọ onume kene ego n'ọma onye m mejọ na ị ga-adị onye mba obodo dịka onume kene gị daalụ Chijioke Obienu Ezaniyo onye obosi ụkwala ngwa ka anyị jebe Lagos nnukwu nwa obosi ụkwala ji wee kalịsi Ezani ịkalịla akali ụmụọgọ Ezani na-ekele ọkwa ka m mbọsi izizi Chinedu nwa gọm n'ume kene gị ọnụma Abaka obosi ụkwala odogwu ebi gị ịkali ga-ebu ịmalịa Ogochukwu nwanyị ga-eduzi Nelidudu Sonu na-ekene bi Ada ogbu eshi ga-eduzi Ada onye egwu n'ụkwala na-ekene bi ịmalụ nwanyị Goldu enyi nwanyị obodo ya ekene bi abụọ nwanyị onisi obele osekwala ụlọ testansi ga-adị Chinenye nwa nwanyị ọma asapụta yi nwobosi ụkwala asọkakwanụ Bankene Komanda Tubi Nwambakọgụ n'olili amalugo garụ ọkwa Chairman Divine Brothers Club of Nigeria ịmalụ bọọlụ nweme n'ike ọba Chairman n'ume kene gị Chairman Obuba Youth na Mkpọ ịya sele onyele ngoba daalụ
Imala above the law God odogwu. Above the law daalụ. Chuta yi nwo gosi kwala keneli odogwu. Ayimuno olili amalugo maru. Olili amalugo maru. Ifonye liko kuwe bayale. Olili amalugo maru. Ebi kiri tali. Olili amalugo maru. Iba. Olili amalugo maru. Olili amalugo maru. Olili amalugo maru. Ewo, tuwagabo. Zonge weno, olizange wanyo. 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 Mangi kalanyo, alanya keno, tugo lizangi wanyo. Ifine melanyo, nanyi kenele, alanya kene, tugo lizangi kalanyo. Oma kalanyo, tugo ngi meleo, aja kalanya no tugo lizangi no kweo. Tugo dalalo nambe nyalanyo Burani kakai ulizangi meleo Ewo tugo biameo Zongi weno ulizangi wanyo Ewo tugo biameo Zongi weno ulizangi wanyo Omalemo weze, oyoyo weze abiao. Blaze in the steel. Bring the heat. Tukwepo kekizizyo Nonita dalolo nyeweku kenele Oyemo Abada Wewo chumwe keneme Oyemo dalo nyomano Elisi mwabago wake mekenelumi Owo labina mokelele Ogwaka manyomano Kenele mwaka mono kija Bobby Chidio nekenelumi Oyoma Bobby nekenelumi na lanso Imalo Steve wamenye igwe dogboli Steve wake mekenelumi na alununu Imalo gọọmenti nwanne m Enemeka nwanyo n'ịcha dalụlụ Ikoliko dalụ onye ọmalụ Nwanne kuku Ichọba sebe dị mma ijebọ n'ịchado Chukwu ebuka nke izizi onye ga-adịlị mma Akụ ịlụlụ ụlọ ebe a na-agba n'anyanwụ n'ọbụ na nkịtị ibe ji amatụ ụmụnna nwoke m akụlụ na ụmụnna bụ mmanwụ bụla bụ enyemụ na alụ onye ọmanụ ọnwa ị na-eti eti nwee mmego bụ ekene m na ndị nwekwu onye abọda lọlụ na-ekene lụmi enyemụ ọnwa anụrụ enyemụ ọnwa chi na-emelụ nke bụ nwe ibezi aka onye ọ na-eja onye gwele ibe otu ukwu na-asị mụ na-agbụ na-ekene lụmi na alụ onye ọma enyemụ wivenu ekene mi chigbata nna m kelele onye kene ubene na-ekelelu mi na alụ onye ọma ọzọ nwe ịnyanga nnukwu ọzọ n'okodu chidalụ ụmụda na alụ ọlụ na-ekelelu mi eze ọmọkọ nke na ọgwụ aka m isi mmiri ropu ọnọzikwa ya
Oke papa nwoke mụ na-ekenelu m onye mụ dalụ onye ọma nwanne kuku Ijabazi adịghị mma ijaba n'ịchado akụlụ n'ọnwụ ụmụnna onye ga-adịrị mma onye bụ nwa ezi mmadụ Princess bụ nwa ezi mmadụ gwa m ibija gwa m ijikwa dịka ndị oyibo ewu ije onye na-enye mmadụ n'isi ya pụtalụ ogbulara niile ada ijelebe Princess ndị iwe na m kenele ada onye ọma ada mati onye gbasara obi na-ekenelụ m ada ọnwa niile tieti nwoke ka nwoke emekenelụ m ọnwa esela ọnwa bụ saga n'ụlọ unu m ekenelụ m alụsị oche dị nwa bụ ọsa nwoke m na-ekenelụ m egbu ndụ agụ ịkalịla ọsọ ọnịlo nwasọba na ama okenele onye sịla obodo dike ọnịlo na-alụ onye ọma n'ụrụ kenelụ ma ọnwa na-etilara nwine ọma nwoke m onye ọ na-eche adalụ ọnwa na-etilara ogwulara nnụnụ m okenele ọnwa n'ụrụ kenelụ ma onye chibụla eze enyi nwanyị nwunye nọ ma nnụnụ m kenele ibe yiri ọba onye ọma nụ ka m oke na ọbụ aka m chukwu jegbuo m okenye ga n'ụlọ nụnụ nnukwu kọmanda jonjoloko na-ekenelụ m onye m jonjo onye bụ nwa ezi mmadụ Princess bụ nwa ezi mmadụ gwa m ibija gwa m iji wee dịka ndị oyibo ewu ije onye na-enye mmadụ n'isi ya pụtalụ ọ bụ obi nke a bụ obi Non-stop. onye mụ ka dị nwa bụ ọgụ nwoke m tinyelugo nọzikwa aka mmalụ ugedibeza onye ọma enyi nwanyị nwunye bụ ọgụ na-alụ ọlụ na-ekelelụ m nwanyị bụrụ ike onye ọ na-echa jidera na-alụ ọlụ onye ọma nụ igwe ike wigwe mekeneme alaji seriki na-ada onye ọ na-eche ọnọzikwa ya odogwu igwe ike nwoke mekelelụ m anyị agbaka mmadụ anọzikwa ya ka mmalụ nụnụnụ nwachukwu na-eke nwachukwu nwanne mmadụ ga n'ụlọ nụ nwachukwu nọzikwa ya ka mmalụ nụnụ obobi nke abobi ụdaladala onye nwadị ụdaladala onye welu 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 ụdaladala onye nwadị obobi nke abobi achụ nwunye ọma nwoke ma nọzikwa ya ka mmalụ nụ igwe dị adịọ na chi ejiri na-ekenelụ m achụ onye ọmalụ ọnọrebụ ga n'ụlọ nụmụnụ m kelele ite nwoke m amechi nwunye ọma nwoke m ochi nnaka onye ọnịcha ọnọzikwa ya ka mmalụ nụ
Oye mo the people. We know mama kemo na mo kelele. Alo nyobanu. Umune bulo we bananya na keneluba. Egwe me no dozi obodo na kenelumi. Nebuba di bolu. Uselo kana renze ga nulonu. Ivemele ya loba nulonu. Oye mo lagado. Ife you walk on the lane, wọ́n bí aṣọ ọba wọn yan níta. Ọ̀yẹ̀mọ̀ làgàdo. Obi alachi mẹ́ ẹ̀kẹ́nẹ́ lómi. Ọba inú, onye nwekwa ẹ̀kẹ́nẹ́ kẹ́nẹ́ asịmị n'alụ. Ọ̀yẹ̀mọ̀ chike, wọ́n fọ́ dịlé wọ́n kẹ́mọ̀ wọn yan níta ọ̀nàzịkwa ya. Wọ́n gbọ́ akwa ẹ̀kẹ́nẹ́ mi. Wadi animo dalo nyamano Ezenia Ifanyi mwoke chuku mwake mekene lumi Wapo izilo boli Ayimunuku mwa Wonye chia kenemi Okukwa mapwe kene lumi Ayimunuku mwa nyamano nunu Abeju ani o, ani le live o, alele bugo bugo, mwe nitako, no mese na mwo, udala ndi uke tibo mada na mwo. Ikemu yalakwa, ife mela nyincha, ibesi yalakwa, nani erikane, udala nago mwo, alele buemo, alele bugo mwo, mamazi yalakwa. Chiva na ekene lumi Mwoni ya mwake muna kaba na luonyo manu Mama liko Mwene bele wanya mwanyo ni jada lunu Honorable ganulonu muna ekene lumi Chukude da luo Kene lumbu sonde mwamwa Aye mwamwa Mwa mwanya kabo noziko ya kamalo nyomano Watanja na chiye dinama Aye mobelaku Obelaku mwanya kabo noziko ya Onye titi Kenelo mu chusa mara Aye mu prinsi ne kenelo me Chusa mara ne kenelo me Aye mu prinsi Oye mo nya chola mo Onye nwekwa kene gị Oye mo nya chokwa na mo gugu Kenelo me da oye mo Eda waka mo na kenelo me Eda da lo nyo malunu Ewe wo Abeju ani o Ani ne live o Alele bugo mo Mwewe nitako No mese na mwo Udala ndi uke zibo mada na mwo Ikemu yalakwa ife mela nyincha Ibesi yalakwa nani erikane Udala nago mwo Alile buemo Alile bugo mwo Mamazi yalakwa Engineer Bright yo, namo kanale, na lo nyoma. All bright and waka mona kanelo me, na lo nyoma. Omalemo weza, obodeso na namo, omalemo weza. DJ Shine Best International.
ga-abasị onye ọbụla ibiri o ibiri mebiri o onye ọzọ n'ụwa ọzọ ụwa ga-abasị onye ọbụla ibiri o ibiri mebiri o ibiri ka mmiri ibiri o ibiri mebi nye na-azụ ụwa ọzọ ga-ebi so n'enyi o ibiri o ibiri mebiri o ibiri o ibiri ka mmiri ibiri o ibiri ka mmiri onye ọzọ n'ụwa ọzọ ụwa ga-abasị onye ọbụla ibiri o ibiri mebiri o ọgwọ mmadụ nwogodo egwu na-ata ukwu na maọgọdọ adịrọ mma ịgba ọtọ ma ncha onye biri ibe ya biri nwata ga-eso n'iru nne ya so n'iru nne ya ọfọ ndị oge ga-ebi ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebi ụmụaka ji nwe nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-eke nje na bata olimariko gwa na-eke n'onye ọbụla ọrabelije nnu ha ụmụ Naịjirịa ụmụ Naịjirịa ndị na-achị Naịjirịa anyị kwụrụ n'azụ ndị na-achị Naịjirịa kwenu ndidi o ise n'ike anyị kwụrụ n'azụ Chukwu enyeka anyị ya ndị mmanụ sayensị na teknọlọji abatago obodo anyị o Olise enyeka anyị ya ndị mmanụ sayensị na teknọlọji abatago obodo anyị o indọstrị adịgo anyị na-alụzi nke anyị o faktịrị adịgo anyị na-alụzi nke anyị o eke na-afịa ka ibife ndị be anyị na-alụ n'aka anyị n'obodo ofufe ndị be anyị na-alụ n'aka anyị nwere nchekwube ife ga-adị mma ife dị ọkụ ga-adị oyi mana chọrọ ndidi o ndidi o ndidi o ife ga-adị mma kwenu ndidi o mana otu ogbedachi onye karịrị ya n'ụwa ọ na-agbara ire sigbo ogologo ọnụ ntụtụ na-abụ heda akụkọta isi ọnụ n'ụwa ma ncha onye na-amụ ọkpọ onye na-amụ iti ọkpọ itisi akpaja itisi akpaja ekwenumo ibiri o ibiri ka mmiri ibiri o ibiri ka mmiri enu ụwa salambala enu ụwa tarakute enu ụwa ga-abasị anyị anyị jiri afọ obi azọ n'ụwa zọ azọ n'ụwa zọ onye biri ibe ya biri ụwa sara anyị nsọ ndidi o ndidi o ndidi o ndidi o ndidi o ndidi o Blaze in the steel. Bring the heat. Nnukwu mmanwụ ga-agba enu
enwelu nnukwu mmanwụ nwa otimkpu enwelu nnukwu mmanwụ nwa otimkpu nnukwu mmanwụ pụta obodo awala ọsọ otimkpu a na-eti girigiri bụ ugwu eze nnukwu mmanwụ pụta obodo awala ọsọ otimkpu a na-eti girigiri bụ ugwu eze okpulume ọ bụ nnukwu mmanwụ mmanwụ nwere nkiki dị ogologo ịmakwa na otimkpu adeti na nkịtị akụ onye Virginia n'alụ ọ na-agbara gire sibe ogologo ochie dibịa chụaja dịka wele nye ndị mmụọ n'aka ịmakwa na nnukwu mmadụ dịka nnukwu alụsị ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ a na-ekwu na nkịtị oho Chief Abdulaziz Chibuzude Chairman Chief Executive Tanhai Holdings Limited a na-akpọghị n'Afrịka na-akpọghị n'obodo oyibo na-akpọghị n'ụwa niile kọmpini kwuru kọmpini eji mara ọgaranya nke Chief Abdulaziz dị n'isi ya ndị nyere aka balụba ndị zụrụ azụ erika aga m ekwuzi oneghara ibe ya akụchukwu nyere gị n'ụwa elugbu ụmụ ogbenye aka Chief Abdulaziz Ude ana m akpọgo chọrọ Chibụzọ nwoke teghete ọbata ụna dị mma nwakụ na-etigbu okwu akụ obiọma akụ iri kedu maka odozi ekụlọ ọzọ Chief Dr. Mrs. Maimuna Ude Yeye Boroji of Lagos agbala ka ibiene n'ụwa asa mma nwanyị ọma ọmọbidi ya ejiji nwere onye ọ na-ekwesị ejiji nwere onye ọ na-ekwesị Chief Abdulaziz Chibuzude echichi kwesịrị ya ọ bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz Ude ọ bụ nnukwu mmanwụ Chibuzude ọ bụ nnukwu mmanwụ ebube ndị Muslim of Igbo land bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz ọ bụ nnukwu mmanwụ Bọba Shuwa Bikorodu ọ bụ nnukwu mmanwụ ezi mma Chibuzude ọ bụ nnukwu mmanwụ Boroji ọ bụ Lagos bụ nnukwu mmanwụ otu ego na ọbụ etinan ọ bụ nnukwu mmanwụ omelọrọ bụ Enugu ukwu ọ bụ nnukwu mmanwụ ike nke ụmụ nri ọ bụ nnukwu mmanwụ ihe ọma na-eji ama akụkọ Oweri ọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ ọ ga-eme gịnị bancha bụ n'okwu ọnụ Chibude Obi agaji ekụnwa n'ọkpụkpọ Alakos of Lagos ndị ajibiri n'ibu nnukwu mmanwụ Chibu Aikebi Igbanugo Ebube dike ọkụ oke etiti n'ibu nnukwu mmanwụ agụ onye Virginia n'alụ IKB Industries Nigeria Limited aka na-ememe cosmetics aka na-ememe baby food Ebube dike ọgaranya ngara Chibujo your best Chinedu Okoye ọdịna nwa oge etiti n'ibu nnukwu mmanwụ onye na-enye mmadụ n'ụwa ka Chukwu na-enye aka na-ememe your best medicated soap na perfection cream ụda na-ete na arụ dị mma n'ụwa Chief Lord Ignatius ibe medebe nwosu eze yim umeakụkali ọgọsụ menyi
Obono Bora Buno Kwano, Ingas, Group of Companies Limited. Akaneme Building Materials, na West Africa ni Bunukumau. Chife Mega ni Bunukumau. Mwalupu wako wanofu boka. Ndianugu State Jiwebili. Chairman, Chief Executive, McDavos, Group of Companies Limited. Prince, Haro Ejesie, Reynolds and Distillers Limited. Akaneme Aromatic Schnapps. Na Renovic Gin de Manu. Chief Oscar, Ejike no Konko. Chukwu Mankoyeneme. Otumba Sala of Ilaro, Ezuma, Patrick Nuki Bope, BNE Bope Motors Limited, Chief Ebuchi Diga, Aquative one of our Mifeke, Japat Motors and Car Accessories Limited, Akaneluba de Mano, Yano Dozia Piano, Chief Mrs. Chinyere Diga. Chief Judo Keshuku Mwalu Kwako Wano Kumbasi Judex Godenji Chief Matthias Orajaka Orajis Duru Enwe Barako Basia Chief Imai Wim Ekwa Nubana Rondi Zogo Emax International Limited Akande Lubana Dima Alfonso Suke Bulem Osie Gagwa Bata for Sumoru Oti product in a GTO Mamu Kaleleviano Chief Charles says Udogo On one killer of Shida Charlie Billion Charlie Russell Rice Charlie Square West Africa Limited and even Nukumawa Chivani wa kompo Oka kojo toni bunukumau Lenko Industries Limited Tura Tura Ezube Tura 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 Krina Tura Sok Kerimaka Chibazuka Labu Womi Buko Bisekeni bunukumau Zef Nigeria Limited Worobu Chief Edwin, Obi Chebendo, Akumata one of Newi, Edison Industries Limited, Akaneme, Break Pardon Alliance Nenova, Wikedema, Chief Albert Barry Ezen one, Eddie Espelas Group Limited, Akanalo, High Quality. Vegetable oil Nenoa Chivu Bito Kafo Ezeko one of Ihala Udu Bunch Chairman Chief Executive Ezeko Holdings Limited Young Millionaire Chivu Leo Amajo Yunobu Woketegete Ochilos one of Eziama Leonardo Concerns Group of Companies Limited. Ezin we must take in even Nukumau. Obelemma wuna bike. Ijela noroso. Obelemma wuna joku. Ijela noroso. Ijela puta. Obelemma wa boso. Josi ailo mwanya. Abunukumau. Abunukumau. Jibusi ailo mwanya. Abunukumau. Pero hawa no biyo weri. Abunukumau. Wakati oromo fopele. Abunukumau. Omwane tilo oromo muna. Abunukumau. Ikelo mu investment ya. Abunukumau. Jibu kensili igwilo. Abunukumau. Iriri wana kokosu. Abunukumau. Kudi ni bunukumau. Abunukumau. Jibu chuma ya kwelu. Abunukumau. Okazi wana pachi. Abunukumau. Eze mwangazi wakedima. Abunukumau. Jibu bene jogu. Abunukumau. Omena wata wana posuama. Abunukumau. Benjaki ni mushechibia. Abunukumau. Jibu rubeni be. Abunukumau. Alias BBC. Abunukumau. Yesu damba bezi nibite. Abunukumau.
you go one of woman now. Chief Executive, Tibet, Holdings Limited. Claudio Analesio, Nigeria Limited. Moto Dima, Obuja Wale Dima Denoa. Get him a car. Or the best one of woman now. Chief Mrs. Caroline, Uluma Dibe Wanyoma. Claudio Analesio, Moto Dima, Obuja Wale Dima. Jadi solo kuladio, Obuja Wale Dima. Nabana mi solo kuladio, Obuja Wale Dima. Mono shi solo kuladio, Obuja Wale Dima. Mono solo kuladio, Obuja Wale Dima. Claudio Analesio, Obuja Wale Dima. Claudio Analesio, Obuja Wale Dima. Ida mala pasi solo kuladio, Obuja Wale Dima. Kwa usana ino ya, Obuja Wale Dima. Ija mekini solo kuladio, Obuja Wale Dima. Onye ọbụla gbaba mbọ ka ịchụ ụbịam ọsọ ụbịam na oke echiche na ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ ka ịchụ ụbịam ọsọ ụbịam na oke echiche na ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ ka ịchụ ụbịam ọsọ ụbịam na oke echiche na ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ ka ịchụ ụbịam ọsọ ụbịam na oke echiche na ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ ka ịchụ ụbịam ọsọ ụbịam na oke echiche na Chukwu na biko wepụla anyị ụbịam esiokwu ọ gazela onye iro onye agazela onye azụ ise na abụghị onye ụbịam na-ata karịla akarị maka na ife a na-afụrụ ụbịam erika ife dị mma na-ere n'ime afịa onye ụbịam megide ya anya ọ dịze ya ka ọ dị n'ọnụ agụ maka na ife adị enweta onwe ya na-enu ụwa ma nchanụ na ezigbo ego na-ese ofe dị mma ọkwa ka o si mee oke o si mee okorobịa bụ onye ụbịam ya na onye agwụ na-akpa bụ ofe ife ụbịam adịrọ mma ncha mana ndụmọdụ na-enye onye ọbụla n'elu ụwa onye ọbụla rụsibe ọrụ ike gbasibe mbọ ike maka na ịrụsi ọrụ ike na-ebute ọganiru onye nọdụ nkịtị ya enu ụwa kara ya njọ maka na enu ụwa bụ onye ruo rie isi bụ ụlọ ọbara agụba ji mọrọ onye ọkpụrụ isi na enu ụwa amụrụ onye na ego ọkwa onye gba mbọ bata ego na ime adị ama nwenze ebe nna ya nọ n'ọgba okwu ọkwa ka o si mee okosimede ayoba olisa ayoba eze nwe ụwale ayoba olisa chukwu kele ụwa do wepụla anyị ụbịam olisa kele ụwa do wepụla anyị ụbịam adịrọ mma maka ụbịam ajọka ọ na-ejide nwoke ọ dịka ọ mara ife ọ na-ejide nwanyị ọ dịka ọ mara ife chimubiko ayọka na yogi chukwu nnebe azanyo wepụla anyị ụbịam anyị achọrọ ụbịam ụbịam gbawara ka ụkpaka ụbịam gbawara ka ụkpaka ụbịam gbawara ka ụkpaka ụbịam gbawara ka ụkpaka. Is your boy DJ S Shine Best International. Blaze in the steel. Bring the heat.
maka na ụbịam adịrọ mma n'elu ụwa onye dị ndụ yọba Chineke ka o wepụrụ ya ụbịam ụbịam jiri ọsọ pụọ n'ezi akụ abịago enwele ndị bi ọfụma ndị obodo jiri biri abịa n'Igbo niile enwere ndị bi ọfụma abịa n'Igbo niile enwere ndị bi ọfụma ndị bi ọfụma fa na-edozi obodo ọfa agbapụ mmiri etinye ọkụ enyere ogbenye aka ndị bi ọfụma ndị bi ọfụma ndị bi ọfụma enwere ndị bi ọfụma o nwere ndị Chukwu kechala n'elu ụwa gọzie efe ọfụma jilego oyibo wee chọfa mma welekwa obi ime ọgọ wee nyefe aka na-akpọ ndị bi ọfụma Chief Godwin Emechebe Omifu Gwofu Nnewi Chimako Ọtọ Cameroon nwoke tegete Oliver na-akpọ gị nwoke ọma Omifuku of Nnewi Omifuku of Nnewi Chimako Odogwu Omifuku of Nnewi Chief Emechebe of Nnewi Oliver na-akpọ gị Omifuku of Nnewi Omifuku ịmụkwa na ichọkụ nọ n'ụlọ mmanụ ogbenye ya na-azụ n'afịa Chief Emeka Ụzọka ebe ka ọ dịka ụfọdụ ifite nwoke tegete Chief Executive Officer Roseman Motors ebe ka ọ dịke ọgaranya obiọma Oliver na-ejekọ na gbago onye ọma ebe ka ọ dịke tọrọ ifite ebe ka ọ dịke tọrọ ifite ebe ka ọ dịke Odogwu na Cameroon ebe ka ọ dịke tọrọ ifite ebe ka ọ dịke onye na-ekwu nwere ife ọ na-eme ebe ka ọ dịke tọrọ ifite ebe ka ọ dịke onye ego ịmakwa na ọkụkọ ojii mezere ihe akwa ọcha nke dị maka Chief Uchenna Eze Okafọ ọchịla ọzọ wenofichida nwoke tegete ọgaranya gada ngada m Oliver na-akpọ gị ọchịla ọzọ Eze nwa Eze Okafọ Odogwu na Ishida ọchịla ọzọ gburugburu Oliver Nayoka ka ngaba South Africa ka njebu ndị obodo jiri bili nke dị maka Honorable Chinenye Ebere Mba itoolu nwanụ na mba itoolu ọnwa jepi Odogwu gbasiri ike Oliver na-akpọ gị the National Premier Diamond Friends Club International South Africa address ndị Owerri Mbike Chairman Owerri Mbike Family Meetings Western Cape South Africa Chief Executive Officer Ego Fly Investment Pty South Africa ya na oriakụ ya Ugogbe Oji afọ ụzọ Lọkọ Success Ochieze Mba Ebere nwanyị ọma ọnwa n'ịgbasili ike ọnwa na-eti chachachachacha ọnwa itoolu na mba itoolu Oliver Nayoka na-akpọ gị ọnwa Yoko
ịmakwa na oke osisi adị eze ezo n'ọfịa osisi pụtara ife ọ na-ekpudo ụgbọ mba oke efi adịghị ezo n'irulo ka ịmala mmalụ kedu maka Honorable Solomon Chukwudi nwoke abịa wachi mere eze n'Enugu Chief Executive Officer Ecclesia Global South Africa Oliver Nayoka na Gbago Nyoma the National Lord Diamond Friends Club International onye anyakwu nwere ife ọ na-eme na adekwu na nkịtị onye ji gị n'ojodogwu nwachi mere eze nwoke dị gị tọ ga-adịlị gị mma nwachi mere eze ohoho nwachi mere eze Oliver Nayoka na Gbago nwachi mere eze wele nwachi mere eze National Lord nwachi mere eze National Lord nwachi mere eze ogalanya nwachi mere eze nwachi mere eze Honorable Izuchukwu Okoyeke nwata kwọcha aka n'ọgwụ Triple M Mayor of Cape Town Premier Emeritus Diamond Friends Club International Oliver Nayoka na Gbago Nyoma nwata kwọcha n'ọgwụ nwata kwọcha mmeyo nwata kwọcha Oliver Nayoka na Gbago nwata kwọcha n'ọgwụ nwata kwọcha ohoho nwata kwọcha Mayor, money making machine. Oliver Nayoka ga ngaba na ani ọba Idemmiri South Anambra State obodo malụmma ka ndị ekene nnukwu odogwu Honorable Ebubechukwu Ibabuchi ọba favorite son ọ bụ na-eche ndụ ndị ọba wa bishop na ani ọba National Speaker Diamond Friends Club International South Africa Chairman Oba Patriotic Union Western Cape South Africa Obude Chendo odogwu nwoke ndị ọba jeje mba ya na odozi akụ ya Mrs. Chizoba Ibabuchi oche eze di ya ọmụobi di ya nwanyị ọma Oliver Nayoka na-ekene Ochugo nke dị maka Honorable Azubike Okonkwo nwa nwanite ugo n'Ojoto nwa bụ itego n'Ojoto Vice Premier Diamond Friends Club International South Africa Chairman Ojoto Development Union Western Cape South Africa Honorable Chief Chukwuebuka Riama Ogwebi Chinemeze Nnewi Agbogidi n'ọzọ ugburu Ekweme na The Merit Friends Club South Africa Oliver Nayoka na Gbago nke dị maka Chief Samuel Nwadi Ojukwu ndị Igbo na South Africa Ikemba Nabo na Agụata Ezi nwa Foko Anambra State the Secretary General The Merit Friends Club Western Cape South Africa nke dị maka Honorable Anayo Paul Mbebie Major One na Nnewi Udeji Ekego na Cape Town South Africa ofu mmasị Nnewi eje Oliver Nayoka na-ekene ọgaranya abịa n'Igbo niile enwere ndị dị ọfụma abịa n'Igbo niile enwere ndị dị ọfụma fa na-edozi obodo ọfa agbapụ mmiri etinye ọkụ enyere ogbenye aka ndị dị ọfụma enwere ndị dị ọfụma
South Africa maka na ndị odogwu akarịka nke dị maka onye kwela anya ọkụ etozet osisi ọmakwu n'etiti mmiri gwana na Niobosi Anambra set aka na-emebe prefect wine ọgaranya ngada osisi ọma ikwu n'etiti mmiri osisi ọma etozet oyimo mma osisi ọma ọgaranya osisi ọma ohoho osisi ọma etozet Oji Boko Sisi Is your boy Manano DJ S Shine Best International. Imakono bodobu na mwele ndeba jide bube Nke di maka Honorable Abuchukwu anyị nọfu Shuga nwonyoba na South Africa Anu nebe nwonyilo Ongwa chukwu kwele ndị ọba Oliver na yoka na kpọgị nwokọma Anu nebe mwonyilo Sugar anu nebe mwonyilo Anu nebe mwonyilo Sugar mwonyoba Anu nebe mwonyilo Anu nebe mwonyilo Sugar mwonyoba Nke di maka Chief Basili Ezaranu Samba Eze dị mbụ na nnobi nwoke tegete onye ndu ndị nnobi na Douala Oliver na Yoga na-ekene Chief Anthony Mmado akwatu egwu na Neni ebube ndị Igbo nke izizi Eze Nichi mere eze na Neni Chief Executive Officer Laughter Electronics na Cameroon ndị Igbo jiri bili Oliver na Yoga na kpogo nyoma kedu maka Chief Okabu Francis Eze Chineke ndo na Nnobi ọgaranya ngada ekene kenyere m Chief Nonso Mwagalu ana edo na Nnewi Oliver na Yoga na kpogo nyoma ekene kenyere m Chief Dozie Ofezie Dozas Cameroon iso na ndị bi ofuma na-enu ụwa Chief Benjamin Ibeneme ọkpụlọka na Nnewi ezi nwa afọ a na-edo dogadili Oliver na Yoga na-ekene ọgaranya Izuchukwu Azụgbago n'Igbo dogwu egbo ka ide na Douala Cameroon ezi nwa afọ Igbo udo ga-adịrị ọgaranya nke dị maka Innocent Chukwu Ebuka Eze Obi Ukwu Eze Udo One of Oketiti Oliver na Yoga ka ngawa na anị alọ Anambra set obodo malụmma ka nga zute nnukwu odogwu nwoke dị ebube ọgaranya ngada Chief Chinedezani Iti awale zamana ni alo Odogwu na Douala Cameroon Oliver na Yoga na kpogo ezo himoma Awale zama Chief Chinedezani Awale zama Alomono nnukwu odogwu Awale zama Chief Chinedezani Awale zama Ahụbalezama ịmakwa na abada nwere onye ọ na-ekwesị ekwesị Chief Mrs. Gloria Amaka na-egboka agajọrọ mma nwanne Obosi o nwere ego ụmụ ire nwanyị ọma nke dị maka Chief Tochukwuba Chinyalugo nwanne n'Ojoto Oliver na Yoga na kpogo onye ọma ọgaranya ngada Oliver na Yoga ka ngaba California ka nje zute nnukwu odogwu nwoke dị ebube Nnamdi Hollywood mma weta odogwu n'ụmụ mkpọ n'ime ụmụ eze kwatas
na Igbo kwe data set obodo malụmma Chief Izuchukwu eze n'Ibodogwu eze nwa Chinemelu Odogwu na Bamako Oliver Nayokanekene Chairman Izu Best International Oliver Nayokanekene Prince Kenechukwu Ibedu ezi nwa afọ egbe mgbu na n'Imo Anambra State obodo malụmma ekenele m Lucas Silva aka Champion Balinki Records in Colombia Oliver Nayokanekene Abịa n'Igbo niile enwere ndị dị ọfụma Abịa n'Igbo niile enwere ndị dị ọfụma ndị dị ọfụma fa na-edozi obodo ọfa agbapụ mmiri etinye ọkụ enyere ogbenye aka ndị dị ọfụma ndị dị ọfụma ndị dị ọfụma enwere ndị dị ọfụma